Yeah, Ikeji ndị agba ebe anyị n'ugbu so ndị person of Chinedu kedu nye anyị olu gị aga ndị ajim worldwide ndị bịara agwa anyị ekelere m nwoke kelee nwaanyị duo onye ụmara ihe m na-ekwu onye ọbụla na-emme ya n'ọgbọ onye iwe na-ewe iwe ga-atụọ nwanne mara nwanne ya onye akọzi ndị Ọnịcha ka o nwere mejọrọ ibie ibe mere emewo ama ncha kamgbe Tọzdee na-anọkwa ka anyị si anọ anyị na-erikwa nwaanyị ihe biko onye ọbụla bụ ndị Ọnịcha iwe n'obi si iwepụ ya gaghị eme onye ndị Ọnịcha na-eme biko nu onye sị na ihe ndị Ọnịcha dị ha mma ya rugwe briji flyover ya ka ọtụọ ya kwụsịrị ebe ahụ egbe dịga eje ọgụ egbe ndị bịara agba ajim worldwide egbe lọgbọ transfọma welite olu sala onye ọbụla wetuo anyị wetuzola obodo anyị ife mere emewo ebe na chọkịta esiwo eme thank God that the peace is in progress. egbe ya gaziere wo ga-adịrịla mma nwanne ndị a gwa anyị nye anyị olu ndị bịara gwa ajim worldwide agwa ajim ka ajim dị na mma tosi do before ọdụgbo ahụ ruo n'ụbọchị nke taa wụ Ikeji ekete ife ọma ya dụrụ anyị na mma na akwọ dụrụ anyị mma na eke dụrụ anyị mma na orie dụrụ anyị mma na segbuo m m sịrị ka m bịa nọnyere ndị Ọnịcha Ikeji they invited me sịsa mba nọnyere ha si m nọnyere ha eme Ikeji anyị today and Ikeji anyị ka anyị were udo ha ka n'ọkụ n'ọka n'ọkụ ụmụ ya afọ nna oriri ka nkụ ka ga-ahụ mbido chief leta anya ndị ọ latara ometes erugola azụkọ n'ugwu wale ndị abịara gwa ajim worldwide na mgbakwunye ya bụ ana m ekele Chukwu Obiligwe nyere anyị ndụ tata Enugu iwere mee ka anyị dị ndụ iwere name na Ọnịcha wee foto tata bụ Ikeji ndị agwụ ogologo ndụ ahụ si ike ka o ji nwere onye ọbụla ji n'aha Jizọs biko m na-agwa Chukwu Obiligwe mere ka anyị foto tata ya wekwuru tata nye anyị udo na ajim okwu udo ka anyị na-ekwu yes biko ha dịrị onye ukwu na onye nta na mma na mgbe ha dị ha anyị enweta udo na ajim ana m ekele chifu anyị bịara bịa Egbuefi ewebu nyanyerugo kochiri ya zere ọdụ ala eme ote ọdụgo ibala eme enweghị isi mana ibe m na ya ọwụ nke onye chiri ya zere ma ndị na-aba mba ma ndị na-ewe iwe ma ndị na-eme netin nke eberegola mgbagbu onye chikwala ibe mmadụ ihe ma ya were nkata kuru mmiri anyị chọrọ na ajim ebe ọma nata anyị eshi anyị ma ajim nwoke mba eji amat ọdụm ọwụwụ mbichi anyị na-eme n'ihe ọdụm lebe ebe agba ovela ala ajụ mmọnwụ ndị izu ọgụ iwe anọkọta nke mama ebe eshi gbata gbere anyị na-agbagharị gburugburu ga ibe a nwere na nka ma chọghị ekwe iwe onye ọbụla zuo ike udochia na ajim anyị makwa ahụta anyị dụbụ mbụ so anyị si otu ahụ lọ nta ahụ kwakwa ka onye ọbụla iwe dụrụ obi ya butuo mụ na abụọ na ibe anyị na-eme ugbu egwu Ikeji ọrụ afta ụwa na ya ịvụrụ anyị nọkọta nsịsa anyị gbakọlata rịtakwara nta wee ike Ikeji anyị n'Ọnịcha ịghọtara ndị anyị na-eme ndị ọnụmọzọ na-emekwa kwa ya uludo na-achị mana ọ bụrụ onye ti isi ebe ọzọ ibi eti isi ebe ọkwa ya ọgba aghara ala adụ ekele mmadụ niile biko abụ nweleta nna edogo ka ebu ndị bịara gwa ajim worldwide m na-ekele onye ọbụla ọkwa Ikeji Ivaino n'ibe chairman anyị Chief Ebubedike 1 Ladi Agbo niile anyị si ya dọrọ ajim niile la mma unu abụọ otu anọ n'Ikeji ugbo
Ikeji eme ya ketere anyị ife ọma. Amen. Anyị ga-eweta ife ọma n'ibe anyị. Amen. Afụ nwere ụdị nna. Batakwala ajịm ọzọ. Anyị karịa ụta anyị na mgbe gara aga. Unu agwụ ụlọ Ikeji ebe anyị nọ. Ọnịcha branch. Anyị na-akụziri Ọnịcha ticha ebe ha wụ. Anyị na-eme anyị ala akụziri ọda branches. Ọnịcha lead, other follow. O doro na ya na o nwebere branches riri ji ibichi Ikeji. Ndị agbọ na-eri agbọ anyị na-eri Ọnịcha na-eri ndị agbọ nọ n'Ọnịcha. Anyị si ya gaziere onye ọwụwa. Ya gaziere onye ọwụwa. Afọ nwa anyị na-ekele wo. Ojemba, iwuwe n'iro. Ọ bụ Ojemba ewu. Isi kote ewu. Ọgba ya wan n'ụmara. Ajị worldwide Ndị na-eme anyị nọkwa n'ebe anyị nọ ọnwụ evi. Anyị nọkwa na-eri ji ugbu a na nke chairman Chief Ebubedike Agbọ 1 chairman Ọnịcha branch. Ụfọdụ si anụ ha Ọnịcha branch a iwe ebido iwe ma ha na-abịakwa gbagha briji iyi Ọnịcha jee ebe ha jee kpalọ mana ife anyị na-eme ụsa ọdụmma lasịrị la mee ya esere enyi na enyi ya fụta n'ụzọ ya mee tiwa ahụ ọtọnọmọs bịara isere anyị tiwa ahụrụ lahụkwa ya hụrụ ebe ndụdụkwu Ajị m yarịkwala udo. adụmadụwo n'udo na otiwa ahụwo Nwanne ya maka kwụbara ibe m na-ayọ onwe ya jụrụ nwoke la mma jụrụ nwaanyị la mma onye chiri ya ze onye kọọ ji ya gwute ji onye kọrọ ji ma o jere ije ile ya so ogwute onye ohu ji ebe ị kọrọ ede gara ele ya si ije gwute ji maka na o nwere onye na-emeghe ochie ka ọdụ ndụ ahịa emezikwa mara ala ọdụ mma Gele Ajị worldwide. na-ekele ajị m niile ebe onye nọ obodo oyibo ma onye nọ Naijiria ọ dịrị anyị mma aha Jizọs amen. Ọ dị ya gazie. Ojemba enwiro. Obo. Nda. Ihe mụ a na-ekiri na Nwoke m ọga 37 million iwin la. Kile ekwute okwu ọzọ. Oriri ji ka anyị na-eri nke ụbọchị nke taa. Yes. Ọ dịghọrọ anyị na-ala tie mana anyị kere Chineke na onye kere ụwa Ivugu kabazụ. wee nchịkọtawa anyị ncha niile sị na anyị eri ji nke afọ maka nke last year gbara ọ dara anyị eja mana ọ ga-ote anyị si Chineke dekwa anyị ndụ maka mmere anyị lọsụrụ nwaanyị mana ọmadụrụ anyị ụnyaahụ ọzọ otu anyị si erikọta kịta na otu anyị si achịkọta onwe anyị kịta na anyị gara achịkọta ya na-agakwa n'iru and ọ mara ya emechakwa wee dịkwa na mmụọ ọzọ so onye ọbụla sịrị na ọ ga-eti ise ajem o eti ise zuru ụlọ ya onye ọbụla ịlakpa nkata ọjọọ si na ihe ọma ma batara ajem anwa o lezuo ụlọ ya ka ọ ga ihe ohe ya eso na-aga ihe nzegbu Chineke nna orisabili igwe aja ale nkwọ akwụkwọ ọhụụ mara ndị agbọ ma ndị nchetara ma ndị mechetara ngwa ndị a niile echekwa mara niile ndị chetara esi ama ya Chineke na eluigwe ya biko ya mere anyị ka anyị amahụ ma ọ ihe retisara be anyị maka ihe a kịta na ya wepụrụ mekwa ụtọ esi wee chịkọtakwa anyị ọnụ n'udo ka anyị na-erikwe ji na-eri ma ji anyị na-eme ihe niile laghachi jos Ifeọma batabu bifo ka ọ ka na-abatazi ka ọ nwee ike na-abatakwa mụra mmụọ anyị ncha niile wee bikwa n'otu ọzọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ya gazie. Arịmọ. Ọbịala ide uru. Ọbịanye anyị olu. Gele Ajị worldwide. Ndị mara ahụ ndị ọma na-adị mma. Ndị azụkwa nke mmadụ nwaanyị mma. Ya dị nwata mmadụ oge ya mma. Mmiri asada ma azụ ahụ. Biko nta ahụ Ikeji Agbọ. Anyị ekete ibe ọma. Ogologo ngwụ na-arụziga ya akabụ. Biko m soro emechara agbaghara.
na anyị ma ndị ọnịcha agba akwụ ndị mejọrọ anyị ụgwọ anyị mejọrọ agba akwụrụ anyị na anyị gbara akwụrụ anyị tụmaka nta ahụ eke ike ji wesi na anyị gbarụ ndị ejọ mmadụ na-emeje mejogburu anyị ma eje eva ma eje okwu ma eje mkpụrụ na akpụrụ anyị na anyị wụsakwara ha niile onye ọbụla bịa ka anyị mezie ibe anyị na ndị be anyị si na ndị mekọ ga-esekọ ka m na onye eze eji m so okwu ka m na onye ebe ọzọ ji eso okwu ife anyị ji adụ nwa anyị kara na anyị nwoke ife ma anyị na-asụ na nta ahụ eke ike ji onye ọbụla okeke ma oke were chiri ma ya wee lee abụọ ka anyị bịa hụta anyị si edo mbụ ọpụta na adụ mata ata ọdụbara gboo ọdụbara gboo na ọzọ emere ahụ ajọ mmadụ wee jere wee ahụ ezigbo ya ọzọ emere ebe mmadụ biko m si kama ọzọ ya eme ahụ ife ọma n'ụdị ka nke ya mere nụfara eme ha ọzọ ọkwụta ka anyị gbaghara ka anyị rita ugwu ka ndị asọ aka na anyị mara ka ndị obe aka anyị mara ife that was a time that was 1972 Obasanjo, Murtala Muhammad and Dinka them. Yeah, I do see the whole Nigeria. Obasanjo said, if you could the whole Nigeria, Muru will never come back to life again. Let us move forward. Because Nagamuru, not here, become naked, no matter the man number, man, no, blind man. Ah, do I make it? Never joke as boy and wine. Ojemba go la kpacha okiri ohi ya mee ngwa. Si hụchara ya ewu asa ile ri ibe. Ego gweje ote ego. I got ebido. Money in the bank. Money stuff. Ego gweje ote. Finally, come and transfer. Excuse, Biko. Ịhụ na ebe ahụ Ikeji ndị mara Ọnịcha branch anyị nọ na be chairman na Chief Ebubedike 1 na ndị abụọ general ọ ya na-ekwu ugbe biko anyị na-ekele Ajim worldwide lasị lọya dịrị onye ugwu mma dịrị onye nta mma n'aha Jizọs ebe onye nọ ife ọ na-eme gara agara ya siriri were n'aha Jizọs biko nke onye chi ya zere onye mejọ ya gbaghara sa anyị gala ihu ekpere anyị wụla ọ ya dịrị Ajim na mma ụtụ dịrị ala mma ebe dịrị ala mma abalị n'aha Jizọs anyị gara agala ihu ịla azụ ahụhụ pọshọn anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị